107.3 FM, Darlin FM, Radio Ohaneze. Ihe dị mma n'anya gbara ndụ. Onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darlin FM 107.3 Owerri bụ ebe a nọ. Hapụ redio gị ebe ahụ. Ọhaneze ndị ọma unu asalachi. Asị m nke onye chiri ya zere ndụ mmiri ndụ azụ. Nke onye na-eme dị mma ya biko gaziere ya. Anya ụtala ọzọ na nketa n'ihe ọma anyị bụ akwa na nketa bụ Tuesday ke abalị 23 nke Febụwarị n'afọ 2021. Aha m bụ Chinonso Ugoji. Na mbụ ka anyị ji akwa akọ Vanguard ebe anyị hụrụ isiokwu ndị a. 2023 enweghị onye tozuru oke ịma Tinubu aka n'ihu ya ka ndị ọdịnala steeti Ogun na-ekwu. Ihe ndekọ na-egosi na ọnụọgụ ndị na-ebute nje okoro kwa ụbọchị na-agbatụ ala n'ụwa dum gbaa gburugburu ya ka otu PTF na-ekwu. N'oge na-adịghị anya ndị otu Boko Haram ga-ewegharị ọnọdụ ndị oji egbe achịnama nakwa ndị ọkpa egbe ya ka Sheikh Gumi na-ekwu. COVID-19 ka anya bụrụ na ọ kirie ọgwụ mgbochi adịgboroja abatala n'obodo ya ka ọchịchị etiti tiri na mkpu. Ụlọ ọrụ ikikere ọkụ ala anyị ga-ekesara mba Togo ọkụ latrik ya ka ozi nwetara na-ekwu. Onye isi ala na onye isi ụlọ nzukọ omeiwu ukwu ala anyị akpala banyere okwu nchekwa ala anyị na ụlọ ọrụ NDDC. N'ikpeazụ ka anyị hụrụ nke a na Vanguard. Steeti Taraba atụfuola otu onye dọkịnta nyere ọrịa Lassa fever na steeti ahụ ka anyị hụchara na Vanguard n'ụtụtụ a. Na The Sun ka anyị hụrụ ndị nke a n'ihi Royal Palm Estate akpọpụla ndị enyemaka okorocha 14 n'ụlọ ikpe nakwa ha n'ebe. Obiọma dịka ụmụakwụkwọ ka gara dọkpuru n'ike lakwuru ndị nwe ha na ndụ. A na-emeso ndị Fulani na-achịra ma omume ọjọọ ya ka Yuguda na-ekwu. Dodo ewerela ọrụ dịka onye nchekwa Buhari dịka Abubakar wụsara ọwa ọrụ. Onye isi ala akọọla afọ n'ala ya ka PDP na-ekwu ka anyị hụchara na The Sun n'ụtụtụ a. Kpọmkwem na Punch ka anyị hụrụ ndị a. Geenụ ntị, rubenu isi n'iwu steeti Benue ma ọ bụ na-aga steeti Bauchi ga bụrụ egbe AK-47 ya ka ọtọm na-agwa ndị na-achị na mba. Onye minista mgbasa ozi na-achọ ka e nwee ndị na-atapịa asụsụ ndị ogbu n'ụlọọrụ mgbasa ozi TV. Onye minista mgbasa ozi na-achọ ka e nwee ndị na-atapịa asụsụ ndị ogbu n'ụlọọrụ mgbasa ozi TV. Uzodimma nwere ike ịkụ afọ n'ala dịka gọvanọ ya ka Okorocha na-ekwu. Ndị a na-enyo enyo ibu ndị otu nzuzo egbola na onye uwe ojii inspektọ na steeti Akwa Ibom. Ihe arịrị nke ka anyị hụrụ na Punch n'ụtụtụ a. Na Daily Post ka anyị nọ ugbu a ebe anyị hụrụ ndị a maka ọgbaghara ndị na-achị na ma aka na-achị steeti Bauchi so na nkata ahụ akpara iwechapụ ụfọdụ mmadụ n'ala Naịjirịa ya ka ọtọm na-ekwu. Ọ bụ ụlọ ikpe mere Uzodimma gọvanọ ọsọ enyemaka obi ọchịchị ala anyị napụtara steeti Imo ya ka Okorocha na-ekwu. Adị m njikere ịpụta ka ekpee m ikpe ya ka Nnamdi Kalu na-ekpughe. Ndị uwe ojii atọhapụla Rochas Okorocha na steeti Imo. Naịjirịa na-atụ anyị pụ na ntiwapụ nje okoro nke ugbo abụọ n'oge na-adịghị anya ya ka onye minista okwu ahụike ala anyị na-ekwu. N'ihi ọnọdụ enweghị nchekwa, ekpere anyị bụ ka ndị ọrụ ugbo laghachi n'ubi ha tutu oge udu mmiri ya ka Lawan na-ekwu. Ka anyị hụrụ na Daily Post n'ụtụtụ a. Na New Telegraph ka anyị hụrụ ndị a.
unu emekwala steeti Imo ama ọgụ na mgba ya ka PDP na-agwa Uzodimma, Okorocha na APC. ụmụ akwụkwọ kagara ka nọkwa n'aka ndị ọkpa egbe ya ka aka na-achị steeti Niger na-ekwu. ndị gọvanọ ala anyị ga-agba banyere ọnụahịa mmanụ ụgbọala n'ụbọchị Tọzdee ya ka Ngige na-ekwu, ka anyị chọrọ ya New Telegraph n'ụtụtụ a. na Tribune ka anyị na ugbu a ebe anyị hụrụ ndị a, anyị nwere ike igbo nsogbu enweghị nchekwa n'ime ọnwa abụọ na-abịa abịa ya ka Lawanu na-ekwu. gekwanụ ntị, unu azụkwala ọgwụ mgbochi nje okoro n'ime ahịa ya ka otu PTF na-adọ aka na ntị nye ụmụafọ Naịjirịa. maka ngagharị iwe mere na Biliri, ebutela ozu mmadụ abụọ nwụchie mmadụ 16. ụlọ ikpe atụkpola mmadụ 3 maka ịgba onye eze ọdịnala aka ntị na steeti Ọshụn. akelewekwa na arụ, kelewekwa na nsọ ala. ndị dọkịta na-ebi n'ụlọ ọgwụ akwụsịla mfanye aka n'ụkwụ ha bụ nke were ọnwa abụọ na steeti Taraba. chai, ofu onye anwụọla dịka mmadụ 4 ndị ọzọ nwetara ihe mmerụ ahụ n'ihe mberede okporo ụzọ mere na steeti Ọshụn ụnyaahụ, ka anyị hụrụ na Tribune n'ụtụtụ a. ọgwem na Christian Light ka anyị hụrụ ndị a. ndị otu Eastern Security Network dị njọ karịa ndị ọkpa egbe ya ka Lai Mohammed na-ekwu. ndị ndu ala Igbo azọpụla njem gaa n'ụlọ nzukọ omeiwu ala anyị kpọọ oku ka ekenye ha steeti ọzọ na mpaghara ala Igbo. Naịjirịa dị n'otu, Naịjirịa dị n'otu, won Naịjirịa anaghị atọkwa anyị ụtọ ọzọ ya ka onye ọbụla chewe ihu n'ụzọ nke aka ya ka otu mieti ala na-ekwu. Buhari gee ntị, ịmara nne anyị kpọtara anyị n'afọ 2015 jiri nwayọọ kwụghachi anyị n'ebe ahụ ya ka Dino Melaye na-agwa ya. ka anyị hụrụ na Christian Light n'ụtụtụ a. okpem na trọmpeta ka anyị hụrụ ndị a maka ịnụpụ isi n'iwu ekwupụtala Uche Nwosu, Ụzọma Anwụka, Laazị Anyanwụ na ndị ọzọ dịka ndị a na-achọ achọ, dịka ndị uwe ojii kpọpụrụ Steve Asimobi, Ibekwe na mmadụ 12 ndị ọzọ n'ụlọ ikpe. obi adịghị ndị Igbo bi na mba ofesi mma n'ihi mwakpo ndị agha na mpaghara ọlụ ya kosite onye isi oche otu ọhaneze ndị Igbo na mba South Africa Chilaka na-ekwu. Web na Star Post ka anyị hụrụ akụkọ a, weghachite ngwongwo gọọmenti niile zuru n'ohi ya ka Chukwudị na-agwa Uzodimma. n'ịgafe na Imo Breaking News ka anyị hụrụ isiokwu ndị a. ndị agha Naịjirịa anwụchiela mmadụ 20 a na-enyo enyo ịbụ ndị otu IPOB n'Ọlụ, napụ ha ngwa ọgụ ha. ụlọ ikpe akarịpụla akwụkwọ mkpesa ahụ na-achọ ka anwụchie onye isi oche ọhaneze ndị Igbo ọhụrụ. n'ikpeazụ ka anyị ji akwa akụkọ The Pen Extra ebe anyị hụrụ isiokwu a, enweela obi iko n'elu na PDP dịka ndị aka na-achị steeti Zamfara, Bauchi na Cross River na-eme atụmatụ ịgbafe n'otu ndọrọndọrọ ọchịchị APC. ọ dị mma ndị ọma n'ebe aka anyị hụrụ na nke taa na akwụkwọ akụkọ ndị bịara ahịa n'ụtụtụ taa n'ihe anyị bụ n'akwụkwọ akụkọ n'oge na-adịghị anya anyị ga-agwụ n'isiokwu anyị ga-eleba anya n'ihe anyị bụ Igbo Ezukọ nke taa. nọrọkwa n'ebe ahụ ndị ọma ma na-ege na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri, redio Ọhaneze. ndewonu maka ịnọnyere anyị ugbu a. ihe dị mma n'anya gbara ndụ, onye ihe ọma na-adị mma bịa nara anyị aka. Darlin FM 107.3 Owerri bụ ebe a nọ, hapụ redio gị ebe ahụ. ọ dị mma onye nke bana ekele gị ọzọ. nke abụghị ọma anyị bụ Igbo Ezukọ nke taa bịara na redio Ọhaneze Darlin 107.3 FM Owerri. dịka anyị siri chịkọta n'ụbọchị nke taa isiokwu ga-eleba anya bụ ihe banyere
okporo ụzọ awara awara ndị enwere n'ala anyị bụ nke ọchịchị etiti nyepụrụ n'aka ndị nkịtị. Kpọmkwem na mbido afọ a ka ọchịchị ala anyị nọrọ kpọọ oku ka ndị nkịtị debata akwụkwọ ha bụ nke ha ga-eji weghara okporo ụzọ awara awara ndị ụfọdụ enwere n'ala anyị gba gburugburu, dịka ọ na-ekwu na ya chọrọ $1 site n'aka ngalaba ndị nkịtị iji wulite ma lekọtakwa okwu ihe banyere okporo ụzọ awara awara 12 ndị enwere n'ala anyị gba gburugburu. N'okpuru atụmatụ ahụ bụ nke a kpọrọ Highway Development and Management Initiative nke ọchịchị etiti, a na-atụ anya na ndị nwere ụlọ ọrụ nkwụrụ na nke onwe ha ga-arụnye ngwa ọkụ ha n'okporo ụzọ awara awara ndị nwere n'ala anyị, lekọtakwa ha ma na-akpatara onwe ha ego, na-enyefekwana ọchịchị etiti ego kwa otu ọbụla ha siri hazie ihe ahụ. Ya bụ na ndị a ga na-arụnye ngwa ọkụ ha n'okporo ụzọ awara awara ndị nwere n'ala anyị, na-akụtara onwe ha ego ma na-epụkwanụ ọchịchị etiti ego. Ya bụ ego ndị ha kwekọrịtara ha ga na-enyepụ steeti ọchịchị etiti n'ime ọnwa ọbụla nakwa n'afọ ọbụla. Mana ka ọ dị ugbu a, ọchịchị ala anyị kwuru na ya chọrọ naanị $1 site na ngalaba ndị nkịtị nwe bụ ndị ga-eweghara okporo ụzọ 12 ndị a enwere n'ala anyị gbaa gburugburu. Ọ dị mma, okporo ụzọ ndị ha kpọrọ aha bụ nke gụnyere nke sitere Benin gawa Asaba, nke siri Abuja gawa Lokoja, nke si Kano gawa Katsina, nke si Onitsha gawa Owerri, nke si Shagamu gawa Benin, nke si Abuja gawa Kefi nakwa Akwanga. Ndị ọzọ gụnyere nke si Kano gawa Shuari, nke si Potiskum gawa Damaturu, nke si Lokoja gawa Benin, nke si Enugu gawa Port Harcourt, nke si Ilorin gawa Jeba, nke si Lagos gawa Ọta nke Abiokuta, tinyekwara nke si Lagos gawa Badagry na Seme Border. Ya mere taa anyị na-ajụ kedu ihe chere banyere ọnọdụ inyepụ okporo ụzọ awara awara ndị a nye na ngalaba ndị nkịtị, n'ihi na ihe nke a pụtara bụ na a ga-abịazie ime ama ụtụ, ya bụ nke nwa bekee kpọrọ toll gate n'okporo ụzọ ndị a dị iche iche iji hụ na akpatara ego ndị a manyepụkwa ya n'aka ọchịchị etiti dịka esiri nwee mkpekọrịta banyere ya. Mere anyị na-ajụ taa kedu ihe chere banyere ọnọdụ a, chere na nke a bụ nke dabara adaba nyere ọnọdụ ala anyị nọ ka ọ dị ugbu a. Kedu ihe chere banyere okwu nchekwa n'okporo ụzọ ndị a dị iche iche dịka ga-enyefe ya n'aka ndị nkịtị dịka ọ dị n'ụkpụrụ mkpekọrịta a? Kedu echiche gị banyere isiokwu anyị wetara taa? Kpọọ anyị n'akara ekwentị anyị bụ 08150501073 08150501073. Ma dịka m siri kwuo na mbụ, na ọchịchị na-eme atụmatụ nyepụ okporo ụzọ 12 ndị enwere n'ala anyị gba gburugburu nye n'aka ndị nkịtị, dịka ọ na-ekwu na ya chọrọ $1 site na ngalaba ndị nkịtị n'ala anyị iji nye aka wulite ego ala anyị na-akpatara onwe ya. Nke ahụ pụtara na ụlọ ọrụ ndị nkịtị ndị a ga-eweghara okporo ụzọ ndị a ga-arụnye ngwa ọkụ ha iji na-akpatara onwe ha ego ma na-enyekwanụ ọchịchị etiti ego mkpekọrịta ndị ha na ha bịanyere aka na ya. Ihe ọzọ anyị na-ajụ bụ kedu ihe chere banyere ya bụ atụmatụ dịka nke a ga-eweghachite ama ụtụ ya bụ toll gate na okporo ụzọ ndị a dị iche iche enwere n'ala anyị. Dịka m siri kwupụta, ya dị okporo ụzọ 12 ndị ahụ ha nọ n'ụkwa akwụkwọ ka ọ dị ugbu a bụ ndị a ga-enyepụ n'aka ndị nkịtị, nke okporo ụzọ siterekwanụ Owerri gawa Onitsha so n'ime ha. Kedu ihe chere banyere ọnọdụ a? Chere na nke a bụ nke dabara adaba, chere na ọ bụ ụkwadara n'oge ya ka ọ dị ugbu a n'ala anyị gbaa gburugburu? Gbanye n'akara ekwentị anyị bụ 08150501073 iji tụnye oke nke gị taa, 08150501073. Aha m ka bụkwa Chinonso Ogoji. Ọ dị mma, oke ekwentị nke ahụ akụpụla ka anyị mara onye na-akpọ anyị ka ọ dị ugbu a. Ị bọọla chi? Abọọla m chi, dike dị ọra mma. Ya gazere gị n'ezi ụmụ okorobịa. Wa makwara gị mma n'onye nke m. Eketa nketere ihe ma n'aha Jizọs. Ise ya gajikwara gị onye nke m, ya mara gị mma nwanne m. Dike dị ọra mma. O? Dịgbasịrị warawa. Ị hụrụ onye ọbụla na-ama ọrụ ama ọrụ. Onye ọbụla hụrụ na-ama ọrụ na-ama maka asị onye ma ọrụ onye ahụ ama ọrụ. Ihe ọzọ gbasịrị ike n'ihe ọrụ ọbụla ọma ọrụ. Ma ji marachi ndị aga agawu mgbe ha bịa dị iwuchi onye okwu ga-gachi isi n'ike ma ọ bụ na-echichighị ike ha ji abụ ike ọma ji marachi okwu arịa ihe niile achọga ka emechi anya ọnụ mana ọ ka mma ha ji aka emepọchi onwe ha oge n'ihi ịbịa n'okwu ajụjụ ejuga eletrik ji echi hụ federal gọọmenti were n'ụzọ niile federal rules na-enyefe na aka ndị nkịtị ka akpata mara ego n'oge ahụ mmanwụ ihe Chineke ego ole ha chọrọ ọ ga-akwụcha ndị na-agba n'okporo ụzọ bedị ihe mere nyewu kama ihe ntụga ga-etabụ ya si n'opu tie ka were nye aka ndị nkịtị ka mara mgbe ụzọ garị mma ya dị
ego ọ ka mma na anyị kwụrụ ụgwọ ụzọ gaa n'ụzọ dị mma ya na anyị kwụgo ụgwọ enweghị anyị ụka ọ dị mma ịhụ na ndị ọchịchị a ka chirisi ihu n'ala adaala ha ama ọrụ ha abalị ezuru ike. Ọ dị mma eze ụmụokorobịa ya gaziere gị n'ụtụtụ a maka ntụnye gị na-ekwu na ọ bụrụ na nke a ga-eme ka ihe dịkwu mma n'ala anyị gba gburugburu na nsogbu anọghịkwa mana ihe na-ekwu bụ na ndị na-achị anyị ọ dị mma ya gaziere gị Ịbọlachi ọ ya gaziere gị nụ Elder Matthew Ịbọlachi ya gaziela gị n'onye ọma m Maazị Okoro esi m obodo nke aka ụmụkụma nke isi ọchịchị nke Owerri West na-akpọ ụtụtụ a. Gaa n'ihu nụ. Nọ nso ma dịkwa ka onye mbụ bụ ịmara na ọ ka mma ma asị federal gọọmenti na-arụsi okporo ụzọ a n'onwe ha ihe napụ ụzọ agaga kama ebechala n'anya agbaghị ike ọwa afọ ike ahụ na ego anọ ma anyị nwetara ha ego ebe na-agbafu 100 billion otu oge ma na abụọ agbara agụcha 1 trillion ihe ọ nwee ego anyị ka akpagara eji adịghị n'okporo ụzọ ha nachọrọ ha aka ndị ọkpọrọ ọ bụ ime ya ka ihe raghachie n'ụmụ ogbenye ike n'ihi na a ga-ana ezigbo ego ọ kọntraktị ka enyefụga ha mee ha na-enyefụkọta onye ga-erụcha kọntraktị si ka ya rụọ fada krismas ya lama nga ya na-enweghị nriju afọ ọ ga na-achọ ka ya kpata ego ọ bụ ego ji rụọ ọrụ ọ bụ akwa ego ọ ga-eji wee lekọta ụmụ ndị ọ na-elekọta sopọtọ nke ile anya ndị gọọmenti ji anya aka ọjọọ aka esi anya arịa anyị mma ndị Igbo na-aga ahụ iwere ego okporo Naijiria rụchi n'okporo ụzọ a ga-enye ha kọntraktị ka ụmụ ogbenye ka ahụ ma anamaghị tools ọ dị mma ya gaziere gị nụ Elder Matthew ị na-ekwu na ọchịchị etiti nwere ihe niile o nwere ike ya iji hụ na ha jere aka ha tinye ụkpụrụ a n'ọrụ mana ịbịazi nyefe ya n'aka ndị nkịtị pụtara itinye ụmụala anyị na ntaramahụhụ kpụ ọkụ n'ọnụ ebe na nke a ga-apụta na ụtụ a ga na n'okporo ụzọ ndị ahụ ga-abụ nke ọnụego ya na-agaghị ekwe odidi ọ dị mma nke a bụ ntụnye gị n'ụtụtụ taa Elder Matthew ya gaziere gị Ịbọlachi ya gaziere gị nụ ọ dị mma ime omejọ Ịbọlachi ọ dị mma amụtara m na mgbe mbụ e nwere ebe a na-anakọ ụtụ n'okporo ụzọ ndị a ama m na bụ nna Eze Obasanjo bụ onye kurisiri ya si na achọkwaghị ya ọ kakwa mma otu a ha chọrọ ibido ya n'otu ụzọ karịa ịga na-agbazinata ego n'obodo ndị ọzọ na-etinye obodo Naijiria ndị a na-amụ amụ na ndị a mụrụ amụ n'oke ụgwọ ọ bụ na ha ga-eweghachi ya nyefee ya n'aka nkịtị mana a ga-eme ka ndị nkịta mara na ha agaghị ana oke ego maka otu moto na-agbazi n'ụzọ ugbu a karịa ụzọ na-agbabụ na mbụ agbaghị ego ole ha ga na-ana nke ọ ga-abụ anacha ya ha ga-enwe uru dịrị ha ọ bụzighị iji ya nwuo ndị na-anya moto na ebe a na-anahụ ụtụ ego ọ dị mụwasịrị na ọ dị mma ka emee ya karịa ịga na-agbazinata ego na mba ọzọ ọ dị m ya gaziri gị nụ ime omejọ ị na-ekwu na ọ ga-amasị gị ma eme nke a karịa ịga na mba ofesi na-agbaziri ego kwa mgbe n'ihi na mana ebe o siri na ebe isiri nwee mmetụta bụ ka eme ya kpụọ ya bụ tara otu ọ ga-abanwu n'ọnụ n'ihi na ile anya n'okporo ụzọ ka ọ dị ugbu a ụgbọala karịa ka ọ dị na mbụ n'oge anyị megburu ya n'ala anyị gba gburugburu n'oge mbụ ya mere ị na-ekwu na ọ bụrụ na ebelata ego ya mee ya nnọọ akara nwa ogbenye na ọ ga-amagbu onwe ya n'ihi na nke a ga-abụ ụzọ isi kpatara ala anyị ego karịa iji na-aga mba ofesi na-agbaziri ego site n'oge ruo n'oge ọ dị ma 08150501073 bụ akara ekwentị anyị Ịbọlachi Uncle JP ya gaziri gị nụ ndewa aha nwụ maka ndị ama na aha ọkụkọ okwu JP ketumodogoge na-akpọ ha dị gọọmenti onye a na-echu redio jeneral ndewo Ịbọlachi ebọla nwanne ihe chimekpo maka ụgaja n'ụtụtụ ahụ ile anya ihe na-ada nsogbu na Lagos ekike ọ maka oge ụmụ Naijiria si na ihe ọnwụ ka a na-edewu ndị Naijiria ebe ahụ ebe a na-anapụ ha ya na-aba na otu oge na-aga adọkwala na achọrọ ihe anyị na-eme na Lekki na-adọ achọrọ imezi ya obodo Naijiria niile ile anya ga achọpụtara mgbe ọnwụ na ihe ọbụla a na-eme bara n'aka mmadụ nke dị na-agbahụ aka gọọmenti ego a na-arị elu onye gọọmenti ga-ana 5 naira mmadụ nkịtị ga-ana
20 naira ka o tinye ike ọp ihe ịkwụ ndị ọrụ ụgwọ anyị ndị ọzọ nọ n'ime ya. Ihere nọ ebe a hụ na gọọmenti Naijiria na-egosi anyị na onwe ebe ha ji ijuru nche ụzọ niile n'obodo anyị. Ya kpata anyị chọọ inye ndị nleta n'aka ndị nkịtị. Ị na-akọ na onwe m ugbu ahụ ọrụ na-enyefe ihe ndị n'aka ndị nkịtị enweghị ike kọntrol ndị a ha ga-ana. Ndị a ga-anaghị ọ ga-ahụ ha nara enwuru ọ dị mma ya gaziri gị nụ Uncle JP ka gbapụ aka anyị na-alọghachite azụ. Ndewo nụ. 107.3 Darling FM, the People's Radio. For your stone-coated roof tiles, marble, granite and all tiles, aluminum profiles, foreign doors and all sanitary ware. Go to Kendesmond Nigeria Limited for these and many more. For affordable price and quality, you'll be satisfied. Come to Kendesmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naza, Owerri, or Kendesmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Kendesmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. To all the customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emaco Plaza? AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tedlo Road, Owerri, is the place for the electricals and electronics. For those with highest in electrical and electronics. Welcome to AO Emaco Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Beliac and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emaco Plaza, 58 Ihuba Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. If I didn't money, she left to chop the food. Enjoy your life, and your house, you did. My delicious food and restaurants. Light your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, but African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meal. And at Mangrove, you can get refreshment by the speak with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Renter Roundabout, Summer 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitch in time saves all the 9Mobile benefits you've always enjoyed, so hurry now. OneXBet, huge wins from high odds all the way with the fastest payout. Take more of our winning advantages from your deserving bets on all sports, because with OneXBet, everyone can win. What about you? Visit our website on onexbet.ng. Use promo code BETNG and get up to 200% bonus on your first deposit. Yes, 200% bonus on your first deposit. OneXBet. Bets for every taste. Charles! Yes, Mama! Go bring 2 sachets of Hyper Bleach Comb. Wait!
you now? Because I go use one take soak the whites. Then go use the other one take all the yama jams. Boss, I don't see any yama jams for here now. There's one well, but they did it. And now why I trust only Hypo-Bleach to take you all of them, pata. Make all your white cloths they continue to the white and they kill all the virus and the yama jams. If it cause sickness for your house with the disinfecting power of Hypo-Bleach. Wow, it's here. What's that? What's here, Mom? The new Maxi 20 hand sanitizer. Tell me about it, Mom. The new Maxi 20 hand sanitizer is carefully produced to help us fight germs and provide the right protection for every family. Introducing the new Maxi 20 hand sanitizer to help you fight germs every day. Mom, now I can clean up germs that touch my hand and be fine, right? Yes, son, you can, because Maxi 20 will keep you protected. Yippee! Maxi 20, war on germs. Another quality product from Intercontinental Distillers Limited. Luxury building and accessories. Original Tyson. Italian Scotch Hotel Room. Italian. Oh, yeah, the Luxury Building and Accessories Limited. Ebola Patano Budanyo. Italian chip coated roof tiles. So Bambam Italian roof tiles. It's a kuche nulo. Oh, Katara. Asuna di Borota on Kenele Kasina Mirina Mumaya. We also can Italian stone coated roof tiles. Get the Luxury Building and Accessories Limited name with Rani. Already an Odinabo. Galaxy roof tiles. Yana Luxury roof tiles by Feru. Oh, we are getting a tiles. Already Jimara Puriche. Odin Fake Nulo. Odi Yangaro. Okwakaya Balimuya. Odi Hegata Pumuya. All of Barakongwa. Kete Living Bakaya. Obuno Kamu. Obuno Kemiri Noi. Okay, the Karoki to Pesari. Already an Odin Shingle. Bond. Classic. Shake. Roman. Milano. Tisa. Slate. Containing just on the chiche. Tolo Yadi Gataria Tario. I can open 50 years warranty. 070-40333-333. Katara. Italian stone chip coated roof tiles. Kwaba mama no noge ige kote. Are you a petroleum dealer? Do you own petrol tankers? Are you a depot manager? 7117 is the number for you. 7117 is for you. Yeah. Check your products, yeah. Check your payment transactions. 7117 on your phone. Check your delivery schedule. Yeah. It's so convenient. 7117 is for you. Introducing Downstream Remote Monitoring System, DRMS, for petroleum products depots, retail outlets to monitor and manage all petroleum products activities using *7117#. DRMS is powered by the Department of Petroleum Resources, DPR, Petroleum Regulatory Agency of Nigeria. 107.3 Darling FM, the People's Radio. ọ dị mgbe mana ihe anyị bụ Igbo Ezukọ nke taa dịka leba ihe banyere inyepụ okporo ụzọ awara ndị nwere n'ala anyị dị 12 n'ọnụọgụ enye n'aka ndị nkịtị ka ha nwee ike na-elekọta mana rụnyekwe ngwa ọkụ ha n'ime ya iji nye aka na kpatara onwe ha nakwa ọchịchị etiti ego. Kedu ihe chere banyere ọnọdụ a dịka ọchịchị etinọrọ ugbu a na-ekwu maka inyepụ okporo ụzọ 12 ndị a bụ nke gụnyere okporo ụzọ siri Benin gawa Asaba, nke siri Abuja gawa Lokoja, nke si Kano gawa Katsina, nke si Onitsha gawa Owerri, nke si Shagamu gawa Benin nakwa nke si Abuja gawa Kefi na Akwanga. Ndị ọzọ bụ nke si Kano gawa Shuari, nke si Potiskum gawa Damaturu, nke si Lokoja gawa Benin, nke si Enugu gawa Port Harcourt, nke si Ilorin gawa Jeba, nke si Lagos gawa Ọta na Abeokuta, tinyekwara nke si Lagos gawa Badagry nakwa oke ala Seme border. Dịka na-ekwu na a na-atụ anya ịnapụta ndị a $1,000 iji kwalite ego ala anyị na-akpatara onwe ya n'ebe ọ dị ukwu. Ọ dị mma, gịnị ka ị chere banyere isiokwu na n'ihi na nke a ga-akpalite iwuwe ama ụtụ
nwoke bekee kpọrọ toll gate n'okporo ụzọ ndị a iji hụ na ndị a wulitere ego atụrụ anya n'aka ha kwa ọnwa ọbụla nakwa kwa afọ ọbụla ya mere anyị na-ajụ n'ụtụtụ a kedu ihe chere banyere atụmatụ a ọ bụ nke ga-amịta ezi mkpụrụ ichere na ọ bụ kwadara n'oge ya ichere na ọ bụ nke anyị meziri emezi ka ọ dị ugbu a n'ala anyị nyere ọnọdụ ala anyị nọ na ya ka ọ dị ugbu a n'ọnọdụ enweghị nchekwa nakwa ọnọdụ ụbịam na ụkọ jupụtara n'ala anyị gba gburugburu gịnị ka ị chere banyere isiokwu a 08150501073 Chinonso Ugoji n'ebe a ịnara oke ekwentị gị Bọlachi ndewo ndị na-ekwu maka toge ebola mgbe a na-anata ego oge gara aga ọ na-eme ka ụzọ gara kpochie nke ukwuu ọ na-eme ka ndị chọrọ ịga ebe ha chọrọ ịga na-enweghị ike ịga ọzọ ọ bụrụkwa na na ego ga-ete ya ọ bụ na ndị anyị nyefere ya n'aka ga-enwe ike na-arụ ụzọ nke e nyefere ha n'aka ịrụ ọwụ ha arụọ nke si Ọnịcha ga Owerri aga were ya rụọ ụzọ nọ na Benin-Gaba Lagos ha kwesịrị ejela arụ ya na-ekechi ọnụ ụzọ niile ọbụla nke nyefere ha n'aka na ha ji ego ahụ wee na-arụ ụzọ ahụ ọ na-aga were ọhịa nwere ike ikwu ọ dị mma gị na-ebisiri kpọọ anyị aha bụ Mike ọ dị mma Mike ya gaziere gị nụ ndewo maka ntụnye gị na-ekwu na ọ bụrụ ma a ga-eji ego ndị wepụtara n'okporo ụzọ nke ọbụla rụnye ihe na ya bụ okporo ụzọ nke bụ na agaghị ewerekwa ya gaa n'ụwa nke nọ anapụ maọbụ nke nọ n'ala anyị na mpaghara ala anyị ebe ọzọ na ọ ga-akakwa mma mana ihe nke a pụtara bụ na ọ ga-enwe fachi n'okporo ụzọ ndị a n'ihi na dịka a na-ana ụtụ ndị a ka ọ na-egbu oge n'ụzọ usoro esiri eme njem n'okporo ụzọ ndị ahụ dị iche iche ọ dị maka bụ ntụnye nke gị n'ụtụtụ taa Mike 08150501073 ị bọọla chi abọọla m chi enu awụje ewuchala ya gaziere gị ihe gbasara ha ekwue ọwụsọ ọdịcha bad nwee toget maọkwa n'inwe internally generated revenue kama ihe a na-ekwu ịhụtụ nchekwa Naijiria adịbụ onye na-eji eji edishi dati njem ụzọ akpọchie too much adị nwere ike nọ in the process nweta ụwa ya iko gbagbuchiwa ndị mmadụ aghara so ya akafa mma na ahapụ ụzọ ya ha-agba free oche ji na-agbaji federal gọọmenti kweni adịmbe oche mmụọ na ibu ebu ibe ihe ha rụrụ ụzọ onwe anya na-agba ụzọ adịkwana oke nwe anyị kedowela aka karịa ihe nye anyị ụzọ nye anyị ọkụ nye anyị mmiri ahụ ike ladịkwana ka emere ịhụ na kemgbe COVID-19 pụtara dị ka ewetebela vaccin nkịta eji akwụ ya so ha m na-ekwu ụnyaahụ general dị wụ mara otu agaghị iji mechi ihe bikos ya rụka akawa ogeeze ga aga ọ dị ime ndị mmadụ egbuchiwa ịgakwa ịnụ ya ọ dị imekwa na anọ ụnụ ga-akwụkwọ ịla redio ebe ndị mmadụ nọ na-eche ndị eri ji egwu abịa gbagbuchiwa nke ahụ ekpere anyị nke ahụ ekpere anyị ajiri ahụhụ n'ihu aji ahụhụ ejiri so hapụwa anyị ihe ụzọ aka mewe ka anyị gawụta anyị agawa gbafere na-agbafere ibe onye ọla gbara ụzọ bụ ji ụjọ agbachi abịa nwe ebe a kwụchiri tichiri na agbagbuso ọ dị ma ụjọ ya gazie gị ọzọ onye ọbụla ji ụjọ na-agba n'okporo ụzọ ka ọ dị Igbo onye ọbụla na-agba fịam iji ike zighara ndị ọkpa egbe nakwa ndị otu ha dị iche iche na ọ ga-aka mma na ocheti echefuru atụmatụ ha wepụtara ka ọ dị Igbo n'ihi na nke a ga-eme ka enwe fachi n'okporo ụzọ dị iche iche ma hụkwa na manyekwa aka bulikwuo ọnọdụ enweghị nchekwa na-arị elu n'ala anyị n'ihi na ndị ka na n'otu a ka na-enwekwe mfachi n'okporo ụzọ ndị ahụ masịkwa otu ahụ ndị ọkpa nwere ike site otu ahụ ga-gwakpowe ndị anọ na fachi n'okporo ụzọ ndị ahụ dị iche iche ọ dị maka bụ ntinye oke n'ụtụtụ taa Awụja ị bọọla chi abọọla m ịnụ abọọla m chi ya gaziri gị onye nke m onye nke m ihe dịka pastọ otu a ya gaziri gị ịnụ Nigeria is a giant of Africa. Otu a Nigeria is a giant of Africa. Other small countries, not maintaining their rules, not maintaining their country. Nigeria is a giant of Africa just for mouth. That is we are no. It is we are no. I would say it. But even had a agreement, he would have a magic small. Him now on this year. So always very important, honestly. Always very important. But if after the scenario, well, I want to carry because I believe China can really make a ship on you. I wouldn't
ngozikwa gị no pastọ maka ntụnye gị n'ụtụtụ taa ya gaziri gị ị na-ekwu na Naijiria wụ odogwu nke mba Afrịka nke ya kwere nkwesị ike na nke ahụ ọ dị ma 08150501073 bụ akara ekwentị anyị. Bọlachi alo ndị nwanne m ya gaziri gị no ndị gwamara gị onye nke m a gị na-ebe isi akpọ anyị ọ dị ma nwanne m ya gazi bụ ndewo nwebe ka arịrị m hụrụ ihe hụ ga ebe a bụ maikrofon ọga abụọ inweta problem ọ ga-apụta problem ọ ga-nsogbu ha project na ọgaghị ugwu ọnwụ ka aka na-atụle n'ụtụtụ ọnwụ ka aka ka na-eleba anya n'ụtụtụ ihe na-ekwu banyere ya bụ banyere okporo ụzọ nsogbu anụ ha a na-edozili okwu ya ka ọ dị ugbu a nsogbu anụ ngwa na ya gaziri gị no obidokwu na ihe na-ekwu abụ isiokwu akpụ n'ọnụ na nketa mana otu dị iche iche anwụjela n'okwu ahụ ka ọ dị ugbu a iji nye aka weta udo n'etiti otu abụọ ndị ahụ na-enwe nsogbu ka ọ dị ugbu a na steeti Imo mana anyị jikwa n'aka na n'oge na-adịghị anya ya bụ ọnọdụ ka gbabi ka mmiri 08150501073 ihe banyere inyepụ okporo ụzọ 12 n'aka ụlọ ọrụ ndị nkịtị ka a na-elekọta ma na-arụnye ngwa ọkụ ha na ya bụ okporo ụzọ kedu ihe chere banyere ya dịka nke a ga-eweghachitekwa ihe banyere amaụtụ toll gate n'okporo ụzọ ndị a dị iche iche 08150501073 Ịbọlachi o chief Ịbọlachi ya gajibola gị enu ihe dịka ọdịkin ọ dị mma Ịbọlachi nwafọ Orogwe City of Progress anụ m na mkpụrụichi na bụrịne chọọchị mkpụrụichi na-abụọ ọ dị mma ehụla ihe gbasara ya n'okporo ụzọ eweba ndị ọkpọrọ ịchịkọta ya agakwaghị nwe ndị agbụrụ agakwaghị isi ụtalị ndị ochi na ndị eri iche iche ga-anọ na geeti ahụ ọkpa amụ nwafọ Orogwe na nkwa na kọntrolu chimagbaru ego anyị afọ NPC ya rụ ndị arụrụ ya maapụ ụgbọ amaha maapụ ụgbọ agakwaghị eme irikwa ụgbọ ya ruo otu nkwụ n'otu afọ ma 6 months ọ wee everyday gbatara ga ha nara gị ego a ga moto ga-esi hazie ya ka ọ ghara ibu ndị mmadụ aka otu onye kpọrọ nwunye n'aha n'Imo steeti chara ịcha ego ha nwere ka Imo steeti kpọọ ọtụ ndị nwere ego dịka ha dịka ọkpọtụrụ ndị ka ha nyere aka ha ụmụ ogbenye zuore ike dịkọ nke si eluche ya gajiere ọ dị ma ya gaji bọrọ gị no dịka nke nsile maka ntụnye gị taa n'ihe omume anyị bụ Igbo Ezukọ anyị na-ekwu na ọ bụrụ na arụnye amaụtụ ndị a na aga na ego kwamgbe ọ bụrụ mmadụ gbafee n'ebe a ka ọ bụ a ga-enye oge sistem gbaruo n'oge dị ugbu a nke a dịrị ọchịchị na ndị a ga-enyefe ya n'aka ịhazi n'ihi na ajimaka na ha agaghị eme otu oge ji buo ụmụafọ Naijiria aka ọ dị mma 08150501073 Ịbọlachi nwanne m ya gajiere gị no ndị nwanne m gị na-ebisi akpọ anyị ee nwanne Ịbọla ọ dị m onye nke m ndewe no Chinonso nọ na nwata alụgide ọgụ n'ike bụ ya amaghị federal gọọmenti agaghị aka ha ga-ewere ụzọ ha ga-arụcha nye ga aka ndị nkịtị fe ha rụwa anyị ga-eme gịnị ha rụchara ha rụwa n'ụzọ ihe ka mkpa ọ bụrụ ma ha rụrụ ụzọ rụtara n'ụzọ anyị chọrọ bụrụ ụzọ ama mma moto ebe ha na ọnụtụ oge chọọ ọgwụ anyị abụwanụ ndị ka anyị na-ebu ole ka ọ na-agarụ ọgbọgbọ ọ na-agarụ onye m na-ekwu
Nadima MC Chibueze ya gazere gị no maka ntụnye oke nke gị n'ụtụtụ a dịka ofu onye sịrị jụọ m ọ sị gịnị bụ tarị naira m na-ekwu maka n'ụtụtụ taa tarị naira bụ triliọn naira ya bụ nke Ocheti na-ekwu na ya chọrọ n'aka ndị a na-enyepụ ya bụ okporo ụzọ n'aka na ya chọrọ naanị 1 triliọn naira ka m so ya otu ahụ n'aka ndị a iji nwee ike hazie okporo ụzọ ndị a nakwa ọrụ ndị ọzọ dị mkpa enwere n'ala anyị gbaa gburugburu 08150501073 Bọlachi ndewe no ọ dị mma chief ewuchala Bọlachi kedu ka o mere ọsị nwanne m gaa n'ihu inu igbekwele bịa taa ihe nsọmapụ ụmụ ma ga-eti ụzọ chen ma ga-eti ya geti aga m agbapụrịla n'ụzọ ọbụla ọwụ ma mejide ego ọgwụ a na-azụ ịwana na onye nnukwu isi ebe ihe niile na-agaga ha agaga ọwụta ịbịa gbachigide anyị okirikiri megide anyị n'aka ga-aka mma ana m ayọ ndebe nkịtị na-awepụ aka na toget kamgbe ewepụrụ toget ụdọ nọrọ obodo a ọ dị mma ya gazie